ma anyị na-ekele ụmụ Igbo niile ọkachasị gịwa nnọọ ebe ahụ wee na-ege ihe niile nke anyị na-ekwu maka otu imi na ọnụ si dị Naịjirịa ugbu a, nchekwa, ọchịchị nke ndị Igbo na-eti mkpu wee na-agwa ndị ọzọ n'ọwa ha ka o rutere. High Chief Engineer Martin Onovo onye zọkwara ọkwa Naịjirịa sokwazi wee kọwala anyị na ọ bụghị sọsọ na ndị Igbo na-ekwu ya, na ndị ugwu ndị ọnụ na-elu n'okwu, ụfọdụ ndị Yoruba ndị ọnụ na-elu n'okwu na-ekwukwazi ugbu a na ọ bụ ndị Igbo ka o rubere ịhọpụtawa afọ Igbo ka ọ bụrụ ya ga-achị na Naịjirịa, na ọ na-abụ oluo ibe ya. Injinia, dịka anyị si ekwu tupu mgbe akwụkwọ ekwentị ka ndị mmadụ tinye ọnụ, ụfọdụ na-asị na n'afọ anyị nọ na ya siri ike nke ukwuu, wee na-asị na ụfọdụ ebidogo na-alụ aka na ewukwa ike afọ na-abịa abịa dịka imi na ọnụ, dịka mkpata na ka azụmahịa anyị naira na-awụ afọ na ala, na-ewe ike ruo na afọ na-abịa abịa na ebe nke a sigoro ike otu a na ọ ga-adị mma. Ụfọdụ si mba, na-ewe ike ọkara njọ. Dịka onye mma ihe gbasara azụmahịa na ịkpata na ihe ndị ọzọ, biko kedu ihe ị chere na ndị Naịjirịa ga na-atụ anya n'afọ a na-abịa abịa dịka ka o si dị na naira ugbu a nakwa dọla? Naira na-akpọ afọ n'ala, na-asị na ụwa ọ ga-ebenata n'afọ a na-abịa abịa dịka isi ka ọchịchị na-acha ugbu a si aga. Ọchịchị nọ ugbu a, anyị so na ndị na-ekwu na ọ dịghị mma, anyị so na ndị na-ekwu na ọ na-emebi obodo Naịjirịa. Anyị na-ekwu ya, na-ekwusi ya ike. Oge ọchịchị a banyere, ego naira eji enweta otu dọla nọ na 197. Ugbu a mụ na gị ma na o ruole 500 maka ofu dọla. Maka ofu dọla. Ya bụ onye na-eme ihe ọjọọ na-eri ụgwọ ya. Ọ bụrụ na ndị na-achị obodo achịta ha ọfụma, onye ọbụla ga-afụ ka obodo ga-adị. Ọnya bụ ihe na-eme n'obodo Naịjirịa. Ndị si na ọchịchị gbasara ha aghọtaghị ya, maka ọchịchị gbasara mmadụ niile. Ka o si dị, ndị a na-achị ugbu a enweghị ihe ọma m hụrụ ha na-eji ime. Onye ọbụla ma ihe gbasara akụnụba Naịjirịa, mana akụnụba Naịjirịa sikarị na mmanụ apụta. Mana maka coronavirus, ndị na-achọ mmanụ n'ụwa, mmanụ ha na-achọ gbadara agbada. Ndị nwere mmanụ bịa baa ụba. Ụfọdụ arụziri ụgbọala na-eji mmanụ ahụ akwụ, na-achọkwa ebe ha ga-ere mmanụ ha. Ụfọdụ anaghịzi arụ ụgbọala eji mmanụ akwụ. Ụfọdụ si na mmanụ na-emebi ikuku, ma ewere akwa ụgbọala, na anwụrụ ọkụ ya na-emebi ikuku, na ha chọrọ nke anaghị emebi ikuku, na a ga-eji ọkụ latrik were na-akwụ ụgbọ. Ya bụ ihe ndị a niile mere mmanụ ọnụ ya wee daa. Mana nke ka njọ bụ nje coronavirus mere ọtụtụ ụlọ ọrụ mechiri emechi na mba ụwa niile. Ya bụ ndị na-achọ mmanụ ha na-achọ gbadaa. Maka ọ gbadara, ndị na-ere mmanụ n'onwe ha bịa karịa, ọnụ mmanụ wee daa. Ya bụ maka akụnụba Naịjirịa, ide ya bụ mmanụ. Mana ọ bụ maka ya ka ndị ọchịchị, ọkachasị ọchịchị na-achị ugbu a, jisi na ebe ọ dị ugbu a na ha achọghị na-elejere ya sọsọ na mmanụ, ka akọba ugbo, akọba osikapa, akọba ihe ndị niile dị iche iche. Mana ịkọ ugbo na ma bịa rie ya, kedu ihe ị ga-eme? A gwara m gị sị, ọ bụghị otu ụzọ ka esi egbu oke, ọkwa otu ụzọ ka esi eme ezigbo ihe. Ị chọrọ ime ihe ka ọ gaa ọfụma, ị ga-ele anya ihe niile metụtara ihe ahụ
dozie ha niile o wee gaa ọfụma esi ndị mmadụ ha ji ekọwa ugbo kedu ihe mmadụ na-akọrọ ugbo nchekwa adịghị onye kọcha ugbo ndị bandit asịa ị ga-enye anyị 3 million inye anyị 3 million anyị kpọọ ugbo gị ọkụ ọkwa ịnọ na Borno egbuo mmadụ 76 ndị jere ịkọ osikapa ya bụ ị ga-etinye anya n'ihe niile metụrụ ya ọ bụghị ịbịakwu n'ọnụ maka ihe isi na ha kwuru ugbu a ha ekwubuola ya tupu ha bata n'ọchịchị enweghị nke ha mere ma ya hazigharị Naịjirịa ha kwukwara ya mana ile anya ịfụ that ndị si na ọchịchị agbasa ha na-akpa ha gbasara ha ha aghọtaghị ihe ha na-ekwu because ọchịchị gbasara mmadụ niile ya bụ ọ dị mma ka anyị webe okwu unu 09097711009 maọbụ 09023111009 iwekwara ike ịkpọ na 07050791009 gwa m afọ gị na-ebe iche akpọ ya gaziere gị ndị ka email afọ gị na-ebe iche akpọ ebe ka iche akpọ ichie na-ekwu ihe abụọ nsogbu anyị nwa bụ ndị Igbo nwere bụ ihe gbasara otu ndọrọndọrọ dị iche iche maka na otu anụnwa anaghị ekwu ihe anụnwa ka ofe Igbo ka ofe onye Igbo ụzọ otu ndọrọndọrọ ka APC na PDP anụgo m na ha siri ọnwụ na iwu kata na ha mara ofe onye Igbo ndị nke APC dị ofe tụgharị ihe m na-ekwu okwu bụ na mmebi ihe anụnwa na-achị ka Igbo chọta n'ochere ofere ga-achị Naijiria bụ n'aka ndị ndọrọndọrọ ka ọ ga-esi wee mebie ọgwụchakwala otu oke gboo. Kedụzi alụ nke gị ikwu na nsogbu ikwu ozi alụ tụoziri anyị alụ mgbadalụ ọ dị mma afọ gị na-ebe iche akpọ biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu gwa ya afọ gị na-ebe iche akpọ eze abataga n'iru ọchịchị abụọ ma Igbo adịghị udo ma ọ na ha adịghị n'udo ka ọ dị n'ala Igbo ka ọ dị n'ugwu Awụsa ka ọ dị na Yoruba kama nọ ndị ọchịchị anyị na-achị anyị n'ala Igbo bụ nsogbu anyị na-enwe ha adịghị achịkọta anyị ọnụ akpa ha ka ha na-achụ mgbe ndị na-achị anyị na ndị niile ha si na ha bụ isi jidoro wee chịkọtaba ndị Igbo ọnụ ọ mgbe a ka ndị ha na-achị ga-eji wee mata ihe ha kwesịrị ime na nke ha ekwesịrị ime mana ka esiri moyarị na-abịa Igbo ga-akwado ya na 2023 daalụ dị mma uche ya dị ya njọ ọ gwabeghị gị na ya na-abịa ọbụkịwa ga-ebizi tigburu ya mkpu oge anyị kwuru okwu ebe a ha chief Martin Onubọsị gị na a na-akpa ya akpa ọ dị mma o nwere ike ọ bụrụ ịnọ n'ebe a kpara ya mana ihe niile echiche onye ọbụla na ihe niile alụ niile a na-atụ ebe a bụ okwu ndị kpọrọ akpọ na echiche ndị nke ha maka na ọ bụghị echiche anyị n'ụlọ ọrụ anyị ebe a bụ uche onye ka ha na-ekwu afọ gị na ebe iche akpọ ọ ga-adịrị gị na ma nwanne daalụ ịma na a na ha aba afọ ọfụ na nkeji one na ole a na-ekele gị hachi onye ọma Igbo na-ekwu gaa n'iru ọchụ eyi ya Maazị Chizzy anyị obodo nọ n'enweghị nsogbu ego amamma nke ahụ ama m na ewere ebe ihe ọma na-adịghị ụkwụ na ebe ajọ ihe na-adịghị na ndị Igbo adịghị n'otu ndị Igbo ekpekwo m na ndị Igbo adịghị n'otu mana ugwu Awụsa ejigokwa m ebe a idekwa ebe a enwekwa ndị be ha na-enyekwa ndị be ha nsogbu mana Yoruba kama na ihe mee bụ na ọ na-agba ndị be ha gba ha nkwụ ha anụrụ ya ndị be ya sị ya mba na ozugbo ha anụ ya mana nke ndị Igbo na ha ekwu okwu ụmụaka anaghị akọnyere okenye Igbo ọkwa na-echiche na-eme anyị na ọ bụrụ na enweghị nke ọbụla anyị ga-azọba dịka ndị Igbo na ya azọtaghị ya kama na ihe na-eme anyị anaghị anụ anụ mgbe ọbụla anyị bidoro mụwa ihe kene ndị okenye anyị ọ ga-adịrị anyị mma ekene m gị Chizzy ekene ha chief daalụ Igbo na-ekwu daalụ je obodo obodo a bụ na ọ bụrụ na anyị ka nọ n'olie mba maọbụ na afọ maọbụ nkwani ma anyị were onye ọzọ gwa m afọ gị na ebe iche akpọ ndị ka email
Afọ onye m Uchechukwu. Steeti Akpọ. gaa n'iru nwanne. Ihe nwetiri ya ka a gwara nwaanyị chebe eziokwu. Ihe m na-ekwu bụ na ndị nwanne anyị nwoke nke gị na ya n'ebe a ichechi ifo na ire ji wee mụọ ya. Gaa n'iru. Anyị ọtụtụ ka anyị bịa. So ọ bụ ụmụ uche m aga m asị ka anyị sọpọtụ nwanne anyị nwoke bụ Nnamdị Kanụ ka anyị sọpọtụ ya ọsọ n'ofu oge ọ ga-akara anyị mma. Uche ya dị ya njọ. Ọ dị mma ka m nwekwara onye nke afọ gị na-ebe iche akpọ. Afọ gị na-ebe iche akpọ. Gaa n'iru. Ihe mara mmiri ji ndị Igbo wụ ọkama amamihe. Ndị Igbo ji ọkama amamihe ndị awọrọ onwe ha. A ga-enye mmadụ ọchịchị na ọnọdụ na-enweghị nkwụji aka. Ọ ga-ama akọsọ ụzọ. Ọchịchị niile a na-eme eme ma seneti ma haus n'ihi na o nwere ntinye ndị Igbo na-etinye ebe a na-akwụcha ha ụgwọ. A na-emezi ihe niile a na Abuja. Maka ihe ọzọ eme nke ndị Igbo mpaghara niile ka ha na-eme ụdị ihe ha kwuru ka eme na ebe ahụ ha nọ. Ka ndị nke bụ ọ ka mma na e nyere Biafra nwa. Ọ dị mma, uche nke gị ka ị kwuru, uche ya adịghị njọ. Anyị ga-ewere ya. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Nwoke ọma ọkwa ebere Chidadị akpachikwa amasị. Biko bee ya nkenke. Ọ na-ebe ya nkenke maka ọrụ ịma na onye adị na ya na-abụghị mmadụ o were ha mana ọzọ bụgo ọchịchị na Naịjirịa. Ana m achọ ịjụ ya sị ya ha mere ndị Igbo 1999 to 2000 oge e nyere ha senate president. Mmadụ ole bụ ndị Igbo bụrụ senate president? Ivan bara emeghị impeach, nwa gbara abalị emeghị impeach, ọkadigbo abalị emeghị impeach. So iji gosi anyị na ya abụghị ofu, anyị adịghị together at all. Anyị nwe nke ya nke sogoro ya ka o dosara ndị Igbo adị na politics in Nigeria. Remembrance. Daalụ, High Chief, ama m na ị nụrụ ihe okwu. Anụ m ihe okwu. Ịsazie ya. Ọ bụ ịgba na ahọ 2015 2015 oge ndị otu ndọrọ ndọrọ na-achị ugbu a, oge ihe ha mepụtara nhọpụta onye ga-azọrọ ha, ọ bụ ịgba na Buhari so zọ onye Fulani ka ọ bụ, Atiku so zọ onye Fulani ka ọ bụ, Kpakpando so zọ onye Hausa ka ọ bụ. Maka ịgba na ndị be anyị na-eche na ndị ugwu niile bụ ndị Hausa. Kpakpando bụ onye Hausa, Atiku bụ onye Fulani, Buhari bụ onye Fulani. Ha si ha wepụta ofu onye chere na ume ya zuru ịzọ ihe a, ọ baa otu ndọrọ ndọrọ soro zọwa bụ onye Igbo na o ruru anyị. Mana ihe ọ dị ka ihe a na-alụtụ aka bụ mgbe okpuru alụtụrụ aka, maka na ile anya ịfụ na nke ha zọrọ oge a zọrọ onye isi omebe iwu etiti nke seneti na ọkwa ụfụ ndọrọ ndọrọ aka ha mee. Ọ ya bụ ihe a na-agwa gị dat ịfụ ihe na-ese ịghọta otu o si na-ese. Akọwala m mbụ na ịbịa ihe dịka na sineti a na-eweta mmadụ 3 na steeti ọkwụnụ mana Igbo nwere steeti 5 mana Yoruba nwere steeti 6. Ya bụ Yoruba ga-eweta 18, Igbo eweta sọsọ 15. Otu a ka ịbịa n'ugwu, ndị ugwu nwere steeti 19 nwekwa Abuja, ndị ndịda nwee steeti 17. Kedu ndị ka n'ọnụọgụ? Ya bụ ihe a na-asị gị na ndị Igbo ewepụ onye nke eti onye nke ihe a nọ bụ ọchịchị onye kwuo uche ya. Ya bụ ka o rute obodo niile na Igbo. Ndị a ka n'ọnụọgụ. Ị ga-aghọta ya. And na ọchịchị onye kwuo uche ya, ndị ka n'ọnụọgụ na-ekwu ihe na-eme. Ị ga-aghọta ya. So ọ bụghị ihe dịrị Igbo ma ị bịa n'ọchịchị etiti. And e nwere ihe ọzọ m chọrọ ikwu ka ndị be anyị ghọta ya. Ọkwa unu ma na n'ahọ 1999 oge a sị ka enye ndị Yoruba, ewepụtara Obasanjo wepụta Olufalaye. Ndị Yoruba chọrọ Olufalaye mana Obasanjo winiri.
maka ọ bụghị sọsọ Yoruba na-atụ ya ihe emekwana ha ji merie ya na be ha niile ala Yoruba niile Olúfọlá ya emeriri na ala Yoruba niile mana o merighị na Naịjirịa maka ndị ọzọ so na-atụ Igbo so na-atụ Hausa so na-atụ ndị etiti so na-atụ ndị mba mmiri so na-atụ ya bụ ka anyị ghọta ihe a na-eme ghọta ihe a na-ekwu ihe na-ekwu bụ na ọ dị mma ka anyị ghara ichere akwa anyị niile nwee n'ofu nka ọ ya ka m na-ekwu ịghọtara ya ọfụma Igbo niile chọrọ ịzọ chere na ume ha ruru ya ha pụtawa enwere ndị akpọrọ aha ha na emume a anyị na-eme onye ọbụla chere na ume ya ruru ya ya pụtawa ma ndị a na-akpọ banye otu ndọrọ ndọrọ zọwa ya enye gị ikike ịzọ ịpụta oge ndị Igbo niile pụtara oge ahụ unu ga-asị ka anyị dozie n'onwe anyị ịmana mmegbu a na-emegbu ndị Igbo dịka isi kwuo ọnụọgụ obodo dị iche iche na ana Naịjirịa nke ndị Igbo ka daa afọ ewe oge a na-ekwusibe ya ike si ka amabara ka ndị Igbo ga-eji kwuchie ike ka enye anyị ofe obodo ọzọ ka anyị soro ndị ọzọ mana ọ dị ka ọ dara mba ụfọdụ ndị Igbo pụtakwa ọ sị na ọ bụrụ ihe ka bụ ihe na-ese na ha chọọ dị na ụfọdụ eje gbakọ ya na ndị obodo ekere eke na ha akwụbeghị ụgwọ ọrụ na ha emeghị nke a iso ekwu na ekwesịrị ihe ndị Igbo ofe obodo ọzọ ọ bụrụ na Naịjirịa ga-adị otu ọ dị anyị wee kwe ha na Naịjirịa ga-adị otu ọ dị ekwesịrị inye ndị Igbo ofe obodo ọzọ mana anyị wee kwe na Naịjirịa ga-adị otu ọ dị n'oyibo a na-akpọ ya restructuring ebe ọha na eze so ka anyị so ọha na eze na-ekwutere ndị Igbo enwere n'ụbọchị a ga-ekwu ihe ma ọ bụgoro n'akpa ugo ma ọ bụ na-agba anị ma ọ na-enwe mmadụ niile asị n'aka ha bịa a ga-enwe ndị sịrị ahụ ewu na-amaghị hụnụ ndịkwa na ndị ekwenye mana kedu ndị ka n'ọnụ ọgụ otu a ka m si kọwaa ya si ị na-eji ihe na ọchịchị onye kwuo uche ya ị mara ihe ndị ọzọ na-ekwu ị mara ka otu o si dị gị n'obi na otu o si dị ndị ọzọ n'obi otu a ga-esi jikọ aka ka ọ daba ka unu wee nwee ọnụ ọgụgụ ka ọ ya ka m jiri ekwu na ihe a ndị ọha na eze mere ugbu a ekwuru na akwụkwọ iwu Naịjirịa na 19 gaa ọ bụrụ na ndị na-achị achị ekwuo ka a ga-esi megharịa ya n'aka ha adịghị ewu ihe m chọrọ ịjụta gị dịka onye ndọrọ ndọrọ dịka ọchịchị nke a họrọ n'afọ 2019 gara aga ewe ndị na-esicha imi na-arụtụ aka na-asị na ndị Igbo n'ezie ọkachasị ndị na-achị na obodo Igbo dị iche iche na ha ji obi ha niile kwadosie otu ndọrọ ndọrọ nwanne anyị nwoke bụ Nkume nọ na ya na ihe dị iche aka dị mana ụfọdụ dịka ewe ndị ọzọ ha lụọrụ ọrụ dịka onye ndọrọ ndọrọ ọ dị mfe mmadụ ịnọ n'otu ndọrọ ndọrọ a na-arụrụ onye nọ n'otu ndọrọ ndọrọ bi ọrụ ị na-ekwu okwu onye na-ekwu ọ mara na steeti ndị Igbo dị 5 ka Naịjirịa si dị taa and ndị Igbo n'ọnụọgụ ruru 10 5 karịa ofu onye mee ha sị na ndị Igbo mere ihe enweghị n'ụbọchị ọkwa sọsọ 12 ka ndị na-eso Jizọs dị ofu onye bụrụ Judas unu wee nụ nwayọ a na-asị ụbọchị mmadụ niile ga-ekwe enweghị ụbọchị mmadụ ndị ga-ekwe nọ ndị ka n'ọnụọgụ awụwọ ịgba mgbe okpuru ka m na-ekwu ọ bụrụ ikwe mmadụ ị ga-enwerịrị ndị na-agba mgbe okpuru mana mmadụ 5 na-agba mgbe okpuru ebe e nwere nderi mmadụ 50 ịbịasị na-enwe ndị na-agba mgbe okpuru a gwara gị datụna oge atụrụ ndọrọ ndọrọ ahụ ile anyị fụ na ndị Igbo imirikiti ndị Igbo so ofu ụzọ ga anyị tụrụ nwanne anyị nwoke bụ Nkwụ ọ dị ka ha fosu ofu ụzọ ihe m na-ajụ bụ na mmadụ nwere ike ịnọ na ofu ndọrọ ndọrọ nke mbụ ọ dịka ọ sị na ya bụ onye otu ahụ mana ndị ọ na-alụrụ ọrụ bụ ndị otu ndọrọ ndọrọ bi dịka onye ndọrọ ndọrọ a na-eme ya afụ ga-ebe mere ekwesịghị ime ya mana afụ ga-ebe mere ya mana ofu onye kedu ihe ofu onye na-emeta ya bụ ihe ị na-ekwu na ọsọ ofu onye mere n'ala Igbo n'oge ahụ ndị mere ya adịghị ọtụtụ and ilekwe ka ntụziaka si gaa ịfụ na ndị Igbo niile so ofu ụzọ ọ ndị otu nke nwanne anyị nwoke winiri n'ala Igbo niile enweghị steeti ka ewin a sị na akara ọ gara eji merie asị na agụbara ya ụnụ aghọtaghị ya ụfọdụ abịa tiela onye nke ọzọ ka o wee benata ụnụ aghọtaghị ya
kedu ihe mere m ji sị na aghọtaghị ya ile anya ịhụ na ndọrọ ndọrọ ahụ na-agaghị ọfụma ndị ugwu mere nke ha ejighị akwụkwọ kọmputa wee chekie nke ha ihe a na-eme bụ onye pụta ya bịanye aka onye pụta ya bịanye aka mana nke anyị ewere kaadị rida wee na-echeki nke anyị ya bụ ndị tụrụ ebe a ọnụọgụ ha abaghị ụba ka ndị tụrụ na obodo ndị ugwu so a ga-aghọta ebe ihe si mebie kwụsị na-ekwu okwu a enweghị ivunu na ezinụlọ bọsụmanyị na-ga-ekweta nnọọ n'ofu ihe uru wee nụ nwayọọ biko asị na ndị Igbo anọkọ ha otu ndị Igbo ejikọ ha aka ọnụ mana anyị nọ na ọha na eze and anyị so ọha na eze ọ dị mmadụ na-abụ na ofu ka mma mmadụ atọ ebe ya nkenke anyị na-achịkọnata ya na high chief ebe ọ na-aga gwa m afọ gị na ebe isi akpọ biko gwa ebe ka iche akpọ eme n'ike ngwa bụ okwu nkenke ihe m na-achọ itinye ọrụ ndị ahụ maka ihe olu na-ekwu bụ na o nwere ofe nchọkụ ụlọ nghọta ihe gbasara ọchịchị Naijiria ụfọdụ na ndị Igbo niile anaghị agbakọ ọnụ bikọs unu teke mgbe Dr. Zikiwe na Shagari ha na-azọ ọsọsọ Dr. Zikiwe na-apụta na ala Igbo niile Waziri Ibrahim na-apụta na mgbago ugwu Meduguri Shagari na-apụta na Sokoto Aminu Kano na-apụta na Kano mana ihe ma na ọchịchị Naijiria chọrọ ka enye Shagari and ọ bụrụ na Shagari ka Zik daa ụda ma ọ bụrụ ka ya mee na mana ọchịchị Naijiria chọrọ enye and ihe ọzọ m chọrọ ka ụnụ nweta na ọchịchị Naijiria bụ na ije na mgbago ugwu ndị afọ ha erughọ ịtụ vootu na-atụ vootu mụnwa na-agwa gị live ihe m fụgo na ihe ebigo m ugwu ọ bụrụ obi ebite m ọpụtụ arọ 40 ndị ịchọ ịtụ vootu na-atụ and ihe dị na ugwu ofu onye nwere ike itinye akara vootu mpụta na họpụta ọchịchị ofu onye nwere ike itinye ọpụtụ ugboro na-atọ ugboro 5 kedụzi ihe ndị Igbo ga-eme ka ndị ọzọ wee tinye ọrụ maka na oge na-asa kwarapụ kwarapụ ihe ndị Igbo ga-eme nke mbụ bụ na ọchịchị Naijiria o nwerekwana ka ndị ugwu ga-echu enye ndị Igbo otu ihe anyị ga-adọwa ka emee ịkagharịa ala Naijiria otu ọ dịbụ tupu ndị ọcha wee daalụ ọrịma ọsị ka ekeghara ofu ihe aka high chief Martin Onovo na-ekwukwa ebe a ọ dị mma anyị were onye nke a gwa m afọ gị na ebe isi akpọ ekele m o gwa ya afọ gị na ebe isi akpọ oke ebe m si akpọ bụ na Abakaliki afọ mbụ anọ m Chiwendụ gaa n'erube ya nkenke ekita ihe m na-atọ dị mma kama onye ahụ gị na ya nọ ebe ahụ jụọ ya iyi ka ọ mara na m nwere iyi ndị ugwu nwụrụ mgbe a lụchara ọgụ ndị Biafra na ndị Naijiria ọ mara na o nwere iyi ha nwụrụ ụmụ ndị Awụsa ị nọ n'ebe ha hụrụ iyi ahụ nwanne ị nọ n'ebe ha hụrụ iyi ma jie ọ bụrụ na ezi onye ahụ ọ ga-agwa gị n'eziokwu ọ bụrụ na ọ sị ya amaghị n'eziokwu ya mara amara taa o nwere ihe dị eme mepụta ka ndị ugwu ka ndị Fulani nwere ọchịchị nye ndị Igbo ọ bụ ihe na-agaghị ekwugwu anya dị na ochie ma ọ dịkarịka mmiri ha na-agba ihe anyị chọrọ bụ ka enye anyị dị ọzọ ngwa daalụ nwa na-ekwu okwu na redio ndị mgbe ka ndị mmadụ mara ihe dị eziokwu biko ngwa daalụ chọọ ya dị anyị na-achịkọnata n'afọ na ya nọta na ya ewekwana ka ekwugide okwu a ka ekwucha ya tata na okwucha ya ofu a ga na-ekwu ya na nga Chukwu kere Igbo ke anyị n'ike Chineke afọ ọzọ na ha aba n'obere oge ugbu a anyị ga na-ahazi ya na-akpa ya na-aga Chief Injinia Martin Onovo biko na nchịkọta okwu gị nwanne anyị nwoke si na ndị ugwu wụrụ iyi na enwenụta ka ndị Igbo chia ọ bụ eziokwu
amaghị m ụbọchị aṅụrụ iyi ebe aṅụrụ iyi otu esi ṅụọ iyi ebe edere ya n'akwụkwọ ahụbeghị m ya. Ihe na-eme na Naịjirịa mmadụ ga-aghọta nọrọ n'ebe e nyiri ozu ka o were mara otu esi nye ozu. Ile anya ifu na e nwere nwanne anyị nwoke nwunye kpọrọ si na mgbe ụmụaka ndị erughị ogo ịtụ akwụkwọ na-atụ akwụkwọ n'ala ugwu. Nke a bụ ihe anyị mara bụ eziokwu. Ndị Igbo a na-ekwu ha amakwana oge adọrọ ndọrọ 2019 nke a gara aga na ndị INEC na-ekwu na ndị tụrụ akwụkwọ n'obodo Boko Haram bụ Borno steeti kama ndị tụrụ n'Enugu na Ebonyi ma etikọ ha ọnụ ebe a na-anọ agha Boko Haram ebe mmadụ atụghị vootu mana ndị INEC ha hụkwara rizọtụ ahụ ndebakwara ya anya. Ya bụ ọ bụghị ịkpọ na redio ị ga-aghọta ihe na-eme, ị ga-eleba anya ghọta otu o si mee. Mana ebe a macha ihe a niile kedụzi ihe ndị Igbo na ndị ndịda ga-eme? Ọ ya nụnụ ọkwa ị hụrụ na ihe a na-eme dị ọtụtụ dịka otu a sịrị iwugodu ekwugo nke ịhazi obodo, ekwugo nke na ọ bụrụ na ihe emeghe na 19 na ha maziri ihe ma ndị Igbo ma ndị Yoruba ma ndị ọzọ ga-ajụ akwụkwọ iwu. Ya bụ ọtụtụ ihe na-eme. Mmiri a esighị ofu ebe na-aba n'ụgbọ. Ya bụ ọnwa ka esi kwuchie ofu ebe amasị na ekwuchichaga ebe niile. Chief, mana ịma na tupu adọrọ ndọrọ ndọrọ akwụkwọ nke a dọrọ na ndị ọha na eze na ndị ụfọdụ ma ndị Afrịka pụtasị na ụmụ na-ahazigharị na Naịjirịa na-ewe ka ha tụọ bịa ya aka ọchịcha ka ha soro na ya. Ha sị na ọ bụrụ na a haziri Naịjirịa ha ma ntụ n'ọzọ. Tupu atụọ nke a ka ha kwuru ya. Oge ahụ mana ekwuchaziri ejezi ewetazie nwanne anyị nwoke nkume ndị ọha na eze ebe ka anyị ga ebe ọ bụ na nwanne anyị nwoke abatago eji a na-ama atụ okwu oge ahụ n'ọhịa kwesịrị ime. Ugbu a ka edere ya ede kwuo ya ekwu ị chọrọ eweta akwụkwọ ebe edere ya, mana na edere ya abụghị ọnụnụ ka ọ ga-esi mee. Olesi ma ị chọrọ iji ụzọ ike wee mewe ihe, mana ọ ka mma na akpa arahụ n'ute maka ụdị ihe a ndị ugwu na-emecha onye erughị ịtụ ọtụọ ofu onye bịa ọtụ ụzọ 10 ụmụ ihe a abịa sị na ndị nọ na Borno obodo a na-anọ agha ebe anwụ na-achasị ike mmadụ ebighị ahụ adịghị ahịhịa adịghị mmiri adịghị asị na ha ka ndị niile nọ na atụrụ na Enugu steeti na Ebonyi steeti etikọ ha ọnụ. Enwere ka ọ dị. Ọ dị maka ozi ga-ezipụziri ndị Naịjirịa ugbu a ka anyị na-apecha ọkachasị ka a na-aba afọ ọfụ a. Ozi na-ezipụrụ ndị Naịjirịa bụ na ndị Igbo, ọkacha ndị Igbo, bụ na ka onye si dozie akwụ ya ka ọ ga-esi rahụ n'elu ya. Ya bụ onye chọrọ ihe ọma mewe ihe ọma, onye chọrọ eziokwu bụ eziokwu. Onye sikwa na ihe ọjọọ karịa mma ọ ga-ahụ ihe ya na ihe ọjọọ so, maka enwere ihe ya na ihe ọjọọ so. Anyị ga-atụbazi anya gị n'oge ahụ si na aka na-akpa ya oge gị ga-apụtazi. Chukwu nọ nso. Ọkwa aka nwere aha 3 mụ na gị amaghị onye dị ndụ ahụ na-agba, mana Chukwu ga-echebe anyị ndụ. Amen. Maka na ihe ọ na-atọgbu anyị ụtọ bụ na ịka nwa okorobịa. Mkpụrụ nwa okorobịa ụmụ mkpụrụzi agịrị. Ịfụrụ onye bụ onye isi ndị otu ndị ụmụ akwụkwọ ugbu a na mahadum. Ọkwa asị na ya bụ onye ntorobịa mana hapụ onye nke ahụ na ndị Naịjirịa na-anọkọta ha eme ofu ihe adịghị n'akwụkwọ anya na-ele ha. Ọ dị mma, ekelela gị, ọ ga-adịrị gị na mma otu isi si ka ị bịa nọrọ ya taa hapụsa ihe ndị ọzọ gasị. Ama m na ụmụ Igbo na-afụnanya ya. Ọ bụ High Chief Injinia Martin Onovo zọrọ ọkwa ọchịchị na nja ọkwa otu ndọrọ ndọrọ nke mbụ bụ NCP, nke mbụ bụ Action Alliance 2011, nke Igbo bụ National Conscience Party NCP 2015. Ebe a ka ị ka nọ ka egbe gbago ọchịchị ọzọ maka na ụfọdụ na-ebugharịzikwa ọnọdụ. Ịmana ihe mere bụ na ahọ 2019 ọtụtụ pati gbakọrọ ọnụ wee sọpọtụ Atiku na nwanne anyị nwoke. Ihe mere ọ ga nsụ na a na-akpa ya akpa. Mana enwebeghị ebe ị nọ maka na ị bịa na ndị Igbo ugbu a ịmana oge mbụ ana Igbo niile dị ka PDP. Nwanne anyị nwoke nọ na Ebonyi o bugharịa n'ọnọdụ banyezie n'otu ọzọ.
PDP eche m na PDP bụ sọsọ obodo anọ Enugu na Abịa ka ọ ka nọzi ugbu a amaghị m na ị na-eche igbugharị ọnọdụ ka ị ka nọ na nke ahụ ị nọ na ya a na-akpa ya akpa ọ dị mma a na-akpa ya akpa sị m na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma otu a ka anyị si mezie ya wee na-asị ọkwa ịfụla afọ a afọ na-abịa abịa ga-adịrịrị anyị na mma onye mara ihe na-ese okwu emene ya ka udo chịa ma ebumnobi anyị bụ na afọ na-abịa abịa ga-adịrị anyị na mma biko nọ anyị ga-ahazi ọnọdụ ihe ga-adịcha mma mbugharị ọnọdụ ugbu a mpịaba nkwa princess abatago adaeze nwanyị ọchapụ ọ batazi ozurunu wee na-aga ya na ajaba luzie oge ajaba ga-abata wee duzirunu wee na-aga n'oge nke ha maka na akara tụtụ tata etu ibe ya tatụ a ga-afụzi unu n'afọ ọzọ n'ike Chukwu n'ike Chineke kere anyị niile cheta na abụ m Chizzy ana ejekiribe na ihe niile nke anyị mere tata na ma nke anyị na-eme na Kpakpando TV iji ebe a echefuna ịsọbskraịbụ ka o wee dịrị ka i wee na-afụ ụmụ ihe ndị ọzọ niile anyị na-eme wee na-asị na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma abụ m Chizzy ka ọ dị nụ Princess.